St. Patrick. But I don't, I'm not with my check, but let me Donate bụ nke gị. No, on behalf of my mother, how can we Christian? So mmadụ I don't need ego, but mba mba, chere ka m nye Reverend ka o wee na-ebu. Onye ọbụla natara ya na ọkwa anyị ka inye ga mụ nwa Don't bụ worry, hapụ. Oh? Eh, ya ebuna gị ebu. Mma abịa ịhụ nwa na ya, ị ghọtara? Eh, Reverend, chere. Anyị nọ, chere, anyị nọ. Ọ ka Chukwu wee nwee ike nara ekele. Nsogbu adịghị, anyị nọ onye n'afọ ọbụla natara ya na ebe ọ bụ aha Chukwu ka i nyere ya. Anyị nọ n'afọ ọhụrụ. Reverend, Osebụrụwa. Osebụrụwa. Eh, eh, ịgbalịala ka ha nga isi ala kọrọwa ma Eh, eh. Ole ka ọ dị, nna? Mba, hapụ, agụụ m agụ, were Ole ka ọ dị? Ngwanụ, o. All for support of ihe Bịa, nke bịa. Chukwu wetara. Nna, bịa, bịa, bịa. Onye na-eku m nna? Bịa, bịa. Onye bụ nna gị? Ele ebe iji ọsọ aga? Ele etu m agụm ada ngwụrọ. Mba, ele ebe iji ọsọ aga? Aga m adara gị ngwụrọ. Ele ihe m jiri, why wouldn't I have run away? Abdusalam Mahmud wetara ego, ọ bụghị ka enye. Ma mụ dugo ọwụ na amụtala agụ nna gị ọwụ ọwụ ụjọkwara nne gị ime onye ọwụ. Nna, bịa, e nwere ihe a na-ekwu na this. Ị bịara abịa n'obodo na ịbịazie gị nwekọrọ onye ọbụla nwesi ebe niile chọrọ ịchụpụsị onye okwu, chụpụsị onye. E nwere ihe m gwara gị, asị m gị afọ ọhụrụ a na achọrọ m itake ya easy with you, ka m were ya nwayọọ with you, mana biko agala akpa m, agala akpa m. Wepụtagodo ego a ka anyị gụọ ya mara ụlọ ọ dị first. Ele ego ka ọ bụ? For ego a Mahmud Abdusalam nyere anyị. Ego nwoke a nwatakịrị lecha anya hụ na ahụhụ ahụhụ karịala na family m buru enye m ya n'aka ka ị ga-abịa ịnara m ya aha ndị chọọchị ma ego niile a na-atụkọ na chọọchị ka gị ubu ya. Mgbe a na-eti eto dịrị Jesu na-adịghị ebe ebe ama eme, ele ebido nwere ọnụ. Nna, biko, agala aga agala agala adụla m agala agọ m ụdị agala agọ m ihe ịdọrọ m last year. Achọghị m ogologo okwu. Weta nwee ihe nyere anyị, wepụta ya ka anyị cheki. Gịnị ka e nyere ọ na ihe ọnwụ? Gịnị ma ego e nyere na ya cheki n'ego ụlọ wee? Ego onye wa ya aha gị ọwa anyị mgbe onye a wetara ego n'ọkpọrọ gị aha. Achọkwa m na gị nwe problem ebe a. Achọghị m na gị nwe problem ebe a, maka enweghị ihe m a ga-edowe, m ga-edowe ma religion ma everything kwụọ gị akụ akụ ebe a na Ego enyere wee ego enyere gị abụsa akpala amụkatawa bụ abụlaka abụlaka mbulakanus ka elu ihe ọsọ ya gara ga gbanwe aha ya anụ ọzọ ere na-enweghị isi na mmadụ kweta maka ihe ego hapụga Chineke ọ na-efe ma aga na Chineke ọdọ stand unto one God. Ọwụ na-emebisicha ya dị ka ụmụ Chineke aya n'ala asa ihu onye hụ ego ya amapụ ihu ego gị nara ego gbuo nwanne gị. Ka ịzọga na pepa. Ihe m zọka esi m Ka n'okwukwe ịzọga mapụ. na pepa. Esi m n'okwukwe mapụ. Biko, weta ego. Esi m n'okwukwe mapụ gba. I remain inside the faith. Weta ego ahụ, ego ahụ. Gị na onye ga-agụ ego? Agụkwa ahụ dị number of days ị ga-anọ n'ụwa agụ. Were pụọ. Ah, ah. Bịa, abụna nna m. Bịa nga ọsọ, come on. Nwa m, ịdọrọ m Chere mụ na ịdọrọ m gị, m drop Baịbụl ama akụchi gị eze. Ịdọrọ m ka na ma dọla lob. M drop Baịbụl ama akụchi ahụ eze n'ọnụ na ka ọ wepụta. Ihe kwa afọ ọhụrụ o. Ọkwa na aba ka m bidoro this Ihe Reverend Father, ọrụ ụkọchukwu akwa na aba ka m bidoro ya. Elekwala m asị na adị m too Fada Aba. Ma ahụtakwala m asị onye dị too. Fada Aba, ele ihe ọma, ele ihe ọma si n'ime gị apụta. Ndị niile mma akpụrụ oku na Aba ha ncha ha na-arụ ọrụ Chineke, na-arụ ya in the faith and under the faith. Gị bịa n'obodo anyị nga bịa buola anyị ngụngụ m. Mgbe nye m ego. Nke ọbụla ị gafere ọgba aghara. Weta ego a ka ego ya. Weta ego ka emego. Weta ego a ka ego ya. Achọghị m ịdrop okwuchukwu a. Achọghị m idowe na. Ị drop fọrọ gịnị? Ndowe ya ma emerụ ha. Ele ihe drop fọrọ? Weta ego a ka ego ya. Ewetala ego na anya na-eme gị ka tọọchị asọ ọrịa ka asị ga-agwọ na gị na-ala asa asa. Ee, ọrịa ga-egbu m. Onye ekpenta ekpenta ga-egbu m. Fada na-ada ekpepụla isi ọwụwa nkịtị. Ee, mana enwekwala onye ilere ha ndị ya nwụrụ onwe. Chief na-ada ekele gị ego. kpecha ekpere, ọrịa ebido ha n'isi ọkụ. Nke ọbụla ị gara kpee ekpere gị lawa ahụ ọka bịa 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 times 10. Kamgbe ị bịara n'ụlọ m si ị bịara mee m family liberation, kamgbe ahụ na-echufusiala ajọ mmụọ si kamgbe esi ahụ ịgbarala ide ara ha ahụ ụra ajọ mmụọ na ajọ mmadụ ha ti ibe aka ma ndị ka esi na neighbour m ha ahapụzie neighbour ha ohu Biko, m ajọ. bịa n'ụlọ m bịa yie akwa. Onye lekwere n'ihu gị, ịdị nnọọ ka ebe ajọ mmụọ ga-agbakọ. Enwere ajọ mmụọ karịrị gị? Iwe ajọ mmụọ nọ N'ezi nke ị nọ, enwere aka na ajọ mmụọ achọ ebe ị nọ n'ezi ezi ị nọ, enwere ajọ mmụọ ọzọ a na-etu etu kama wepụta ego ọsịsọ na-ezuzugharị. Kama nwekwa ego ọsịsọ na-ezisa. Ọ karịala. Akụkwala m ihe n'ihe ahụ n'afọ ọhụrụ ka iji kaka ihe bido n'isi ị ga-akụrụ m ya February 1 ihe ọwụ. Ele ebido. Ihe akwa ego akpọrọ m aha nye o. Ego akpọrọ Akwa nna ya aha nye. Nwa abụkatala ama m nwa nkịta abụkata akpa akpa gịnị wetakwara ego nụ. Kama wepụta ego ọsọ. Ị ga-adọkara m uwe o. Ama adọ nja. Uwe na-adịdịkwa abụọ o, ọkwa otu uwe dị m na-ama na-eji. First ego ego mmadụ ji obi ọcha eweta. A ga-eje a ga-eje ọnwụrụ na m anwụ. Chineke nke napụtara Daniel. A ga-anakpu gị. Biko napụta anyị. O nwesị ike ịnapụta gị maka enyedị m ego. Ezi Chioma napụtara ndị mbụ, biko napụta anyị. Chere m agụ ego, ama atụwa gị ọnụ, ama atụwa gị ọnụ. Ọ ga-akarị 8000. Eh? 8. Hey! Ọ bụrụ sọ 8. Ah? 8000. Ukwutukwu ihe. Ọkwa 500. Fawa agụ ọnụ 500 wee fagbuo ogo. Onwe ele. Ukwutukwu ihe awụ 8000. Hey! So- Ego parish anyị agwụtụla. A ga-eme na ya 70-30, so m nwere 70%, gị na ndị wụnụ ime ị nọ n'ọrụ ahụ enweghị iji ego eme. Eh. So nye gị 30%, gị were kwata. Ele ndị ele ihe iji ego? Ụmụ ole ka ị na-asị? Azụta oriri nsọ na Ị ga oriri ahụ a ga-eri gị, a ga-eri ya n'ugwu gụ. A ga-eri oriri ngwu. Weta ego m. Mgbe ị kwesịrị ike ego a, mgbe ọ nọ n'aka ị kwesịrị ike ike dị ya, so hapụ m eke ya otu o ji. Nye m ego m. Chere m eweregodo akwụkwọ nsọ m. Hapụtala okwu Chineke nwe ka arakọlọ mụ na Chineke. Ka mụ na gị mee ya bone to bone, man to man. Hapụgodo m aka. Nye m ego m. Ịdọwala m. A na-emerụrụ gị white. Ibukwa ụzọ adọ m aka na White gịnị ga-arụrụkwa o? Ibukwa ụzọ adọ m aka na Ama agwa gị pọtị. A na-eji ego akụcha anya ezi n'ọnụ. Ọgụ ego ka ịlụ ga ka ọ ga-egene. Chegodi m edo m ego afe. Enweghị ike ịba. Ah, lekwana ya o. Ego na-enwe. Abalị ụkọchukwu ọgụ. Ịhụnatọ ịbaga ụkọchukwu ọgụ. Chee m ego alakpuo nga ọ Bikwa kwesịrị. nga afụ ya ha.